Nwunye m sị m gbaghalị ya na ejiri anya ya na ọ mgbanya kpatara ya ji wee see nwoke ọzọ Ebonyi. Ofu nwoke sị bụra na ya nụrụ nwaanyị ya na ya na-abụbata bili na nwaanyị a mụọrọ ụmụ na-ese yọtago mana ya hapụọla ya aka na ya na-enechili ya anya dị ụtọ na ọlụ ya na-alụ na ya na-adụ bizi oge ọbụla na ihe ọbụla ụmụ nwaanyị ndị ọzọ chọrọ ime ya ahapụ ya anya mebe na ihe ọbụla ebe ọbụla ọ chọrọ ije ya ahapụ ya anya jebe duto na sometimes na ya da enwe efe kwịghọta na so na mgbe ụfọdụ na ọ na-eso ndị enyi eje egwu awantịlọ ịmagonu na ya bọdara ihe a na-agakwa o mana abịa n'ileta ụmụaka anya na nwunye nwe 100% na ọ mara eleta ụmụaka anya very well so kwana ya so anọgidezie rumọ bido na-agagharị na-asị na nwunye elu na-egwu awantịlọ ọ na-ezuzugharị ọ na-esogharị ụmụ nwoke n'ike n'ike ya gbakwa nkịtị anọgide asị na nwunye na-achụgharị ụmụ nwoke na-egwu awantịlọ ịgbakolu ya bịakwa paa ihe a na ya mara ihe a ga-eme ya bịakwa soli eje egwu awantịlọ elu omi aṅụ na mmanya na ya mara na nwunye ya aṅụgidego mmanya bụla akpa na ya mara mana mgbe ọbụla ya soli eje egwu awantịlọ ya aṅụ na mmanya ya na-awọ nda kedu ihe nwaanyị anụ wee mesịkwa ndị mmadụ asị na ọ na-awọ ṅụsịa mmanya ọ na-ezuzugharị nwaanyị na ọ da aṅụ mmanya ịgbagoro ya na ndị mmadụ ịgbagoro na o nwere enyi nwoke na-agwa ya ihe a stedi until one day ya nọrọ na shop ya vidio bata na fon ya tụghe enye fụ nwoke na nwaanyị na-esi Ebonyi na toilet na-anya na akwa afọ bụ akwa nwunye na ya fụrụ iru dị woman maka na o bendịla ova isi n'azụ wee na-enye ya nke ịghọta na so dị afọ okwu nwoke mana ya fụrụ Ebonyi fụ akwa nwunye fụ ọpante nwunye ịmara ihe na-aza na mmadụ si n'azụ na-enye mmadụ nke esetu dobe vidio ịghọtago vidio onye na nna ihe a na-afụ osibala wee gbu ya wee gbalụ nataba wee kpọọ nwunye wee jụbụ ya so ọ ga aka gị ọkpa ga etiti na abụọ osi m nne ya jụọ ya n'elu jụ ya na ọsị anya weta na evidence ya wee zuke dị vidio ọsị ya n'iru ya eso olu na dị vidio na ọ bụrụ enough evidence kedu ihe ọ na-eboli ebubo nwaanyị achachikwe ya na ya na-abụ ya sị ya na akwaba akwa ya na ọpantewe ọpante ọsị ya ma ọsọsọ nyanwa na-ego golo ọpante n'afịa ka ọsọsọ ya nwagolo akwa n'afịa ọsị m nne ike kwụrụ ọtọ kwe ya bịa ka ya pushwe ya gba nkịtị mee ka ya sị na ya ekwetego mana nwunye ya mara na ọka ya mezie investigeshon on his own ya gba ya nkịtị ọ na-ejekwe pati ya wee bidozie emebeze investigeshon ọsị m ya gwaziri enyi ya nwoke hụ ha si abiko ya vidio nwunye wetalie ya yọrọ ya ayọ si abiko ọsị bụ nne m agbakọ ihe nwunye na-eme na nwunye ya aṅụgidego mmanya bụla akpa na oluzie ṅụgide mmanya ngụsịa mmanya bubie nwoke ọbụla ọ fụrụ ọlaike oligoli esusubi ya ọnụ ọ bụzi anụ nwoke achọrọ ịma na-elie n'ihe a udiri ega n'azụ ụlọ si enyi Ebonyi nọ ife ka eji nwunye eme osi bụ na mgbe ya ji wee malụ na akụkọ ezugo the whole street ya na-aga na-enye osi bụ na ike wee kwụrụ ọtọ wee enyi nwoke a wee vidio etu nwunye si akpa agwa na ọ ga-eji anya wee jee mana ọ ṅụsịrị mmanya gbubie nwoke ọbụla dị ya mma olu osi n'azụ makudie ọ gbakudie dị next thing ọpala ọnụ ya iji anọ n'onye afọ ịgbagodu ka ụmụ nwoke si eme ụfọdụ akwarị gị ụfọdụ eduru ebe a na-eme ihe asa enyi Ebonyi na ihe a ka nwunye na-eme ọsị m nne gafu vidio na ya anwụsigo ya wee kpọọ nwunye kpọọ ndị be ha wee wepụta dị vidio wee zukobe ha nwunye wee daa na wee na-ebe si na ejiri anya na ya mara mgbe ya ji eme na mmanya na-egbu ya na mmanya gburu ya na-ezuzugelibe na ya mara na ihe aba anya mmanya agbakọkwanụ yọbịa si enya gbaghalụ kama ya kwụsịzi anya ije egwu awantịlọ ya kwụsịzi anya ịpụ apụ ya mee nna anya ma ibie ọsịpụ na ọ bụrụ ịgbaghara ya bụ isi na ya na nwaanyị a ma nna nwuzi na ya ma nrigo nwuzie in fact na ya bụzi talk of the town ọsịpụ na nwaanyị a nwee 100% n'ite care of ụmụ ya ya chụọ ọnya na ya mara feti ụmụ ya ịghọtago and na ya ma like ka a chụọ ọnya si anya kpọrọ ụmụ ya naba ka anya nwaghara ịnọzi na ndụ ụmụ ya ọkwa ịghọta mana ya nwee irekwa nwaanyị again mba na ya ma mmenwu ya in fact na ya mara ife a ga-eme mana ihe ya ji wee wepụta okwu ebe a bụ na ndị mmadụ na-ekwu na ya kwesịrị ịgbaghara ya
maka na gịnị na o jiri anya ya na-anya mmanya. Ifugo ihe na-ewu ya iwe na steeti agha na-ekwuzi ihe nwunye eme a na-ekwunye agbaghalị ya na-anya mmanya na o jiri anya na ife o mee na ọ mara ya wee chọ ka agbalife ndị mmadụ lo. Ọ bụrụ na ọ gị bụ nwoke nwunye gị wee mee ụdị ha ikwetara na-anya mmanya na o jiri anya ya na ọ mara ife ọ na-eme na mmanya na-akpagharị ya, ị ya agbaghalị ya ka gị na ya na-abọbili maka na mmanya ka ị ga-akpọ chitin maka na ịjụ ọnya na ya na-afụ ụmụ nwaanyị ndị ụfọdụ mmanya na-egbu na ọ nara eme ha ka ha zuzu ezuzu. Yes, na o nwere ndị mmanya na-egbu ga-abịa ịfụ ha mmanya gbuo ha na nwayọ ma ha na-ekwusa okwu they still control themselves. Na ọ bụrụ na ọ na-eke ịkpa wite anya mmanya na ọ ya na-ekokwu wite anya odo na ọ bụrụ sọ anya mmanya doni ejidere ya n'aka nọ nke ejidere ya ka a na-ekwu maka ya na o nwere ike nwee ndị jisiri nwunye ebe ọ na-esi ibongi akwa ịghọtago na ndị ikpeazụ ka nwunye ekwetara na ibongi afọ ese na ọnya nwaselie ọ nwunye eselie ka si agbaghalụ ka si agbaghalụ after ka afụcha distance. N'ihe ọzọ na-ewute na ndị mmadụ na-ebele mụzi nya nwa self not the woman. Nwaanyị ya eje hapụ ya ka ọ na-eje egwu agwantịlọ sọsọ ya ọ na nwaanyị nwere ike ije egwu agwantịlọ sọsọ ya na-afụcha ndị ọzọ na-ejenụ na kịtazi na ihe a na-ekwu bụ ya gbaghalị ya ntaghalị ka anụ akwa di na nwunye kama ya kwụsị ya ije egwu agwantịlọ na-anya mmanya na ife o mee na o jiri uche wee mee na ife o mee na ọ mara wee mee ya kwechọ ka amalife ndị mmadụ lo. So na ya kwesịrị ịgbaghalụ nwunye maka na-anya mmanya na ife o mee na ọ mara ife unu na-achọ egwu ya ka onye kwechile jụ si nwunye na-agodebe nna ya ọ bụgodu na ya ga-agbaghalị ya na ọ ga-ata afụfụ ihe o mee maka na ihe o mere na ọchịtịrị ka ọ bụ na ọ bụrụ anya mmanya o. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this man aka ije ma ife ọ ga-eme ma nyekwasịalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.